obi anwụrụ bụ nke jupụtara nnọọ n'ikuku dịka onye nke jibugoro ọnọdụ ọkwa deputy director na ngalaba akwụkwọ na ụgwọ akpụ n'ọnụ ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS bụ Oriakụ Njide Okoye nakwazi ụmụnne ya gara n'ihu wee merube nneka bụ onye nke gara n'ihu wee mee ncheta ọmụmụ ya nso nso a n'ụdịdị ọkpọtụrụ ọkpọ. Faith Onyemuche bụ onye nke ga-ewetara anyị ya bụ akụkọ n'uso. Oriakụ Ahasiefo onye nke Chineke ji ụmụ asatọ ọtụtụ ụmụ nwa na ụmụ nwa wee gọzie malitere emume icheta ụbọchị ọmụmụ ya n'ụlọ ụka Anglican nke St. Peter's dị n'Ọba okpuru ọchịchị Idemili South ebe ha nyere ya ugwu nneọra. N'ikwupụta obi aṅụrị ya, Oriakụ Ahasiefo kenere Chineke maka onyinye ndụ na ụmụ ya n'iwubere ya nyabụ emume wee kwuo na o nwere olileanya na ọ ga-eme emume 10 afọ. Obi bụ nọọsụ aṅụrị na Chineke meelu m ife ọma wee debe m ndụ agbanyere ife niile ngabiga. N'ajụjụ ọnụ ABS gbara ya, eze ọdịnala Ụmụeri Igwe Bennett Emeka kenere ezinụlọ a maka ịkwanyere mama ugwu wee kpee ekpere na ụmụ ha ga-akwanyekwara ha ugwu. Ọ bụrụ sọ mgbe mmadụ nwụrụ ka a ga na-akwụ ya, ọ ka mma ịkwụ onye mgbe ọ ka dị ndụ. Ọ dị ndụ na-afọ ife ime ife ụmụ ya na-emeli ya bụ ife ụmụ